Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị etiti ekwupụtala abalị 25 na abalị 26 nke ọnwa a, gụnyere abalị mbụ nke ọnwa Jenụwarị afọ 2026 dịka ụbọchị ezumike maka mmemme ekeresimesi na nke afọ ọhụrụ. Onye bishọp ụlọ ụka Katọlik nke Diocese Kantagora, Most Reverend Bulus Yohana, ekwupụtala na ọ bụ eziokwu na atọhapụla ụmụ akwụkwọ niile na ndị nkụzi niile ndị omekome tọrọ n'ụlọ akwụkwọ St. Mary nke steeti Niger. Ndị atọhapụrụ dị 130 n'ọnụọgụgụ. Ọchịchị etiti ekwupụtala na malite ugbu a gaa n'ihu otu ọbụla kpa egbe maọbụ mmadụ ọbụla nke na-atọrọ ụmụaka, wakpo ndị ọrụ ugbo maọbụ na-ejide ndụ ndị obodo ka a ga-emeso dịka otu na-eyi ndị ọha egwu. Ha jikwuru ohere ahụ rụtụ aka na malite n'afọ 2026 ndị agha zụrụ azụ nke ọma ndị na-echekwa oke ọhịa ga-amalite ichekwa ọhịa ndị dị n'ala anyị gbaa gburugburu. Aliko Dangote akọwaala na ụda dịrị ọtụtụ ụtụ a na-anapụ ndị nrụpụta ihe n'ime mba Naịjirịa, bụ nke kpatara ka ọnụ ego eji erepụ akpa simenti n'ime mba Naịjirịa dị ezigbo ọnụ karịa ka ha si erepụ ya n'ime mba ndị ọzọ. Nnukwu odeakwụkwọ otu jikọtara otu pati dị iche iche n'ime ala anyị, Peter Ame, akọwala ugbu a na ndị na-agbahapụ pati ha ma sonye nke APC enweghị ihere ọbụla ma ncha, bụkwanụ ndị na-adịghị asọpụrụ ndị na-atụ vootu. Aka na-achị steeti Katsina, Malam Diko Rada, agbakọla ọhaneze ala anyị ka ha kwụsịta naanị ndị gọvanọ ụta banyere ọnọdụ ihe isi ike ma takwa ọchịchị etiti ụta n'ihi na ọchịchị etiti na-anata ihe karịrị ọkara nkụta ego etiti bụ pasentị 52. Aka na-achị steeti Ọjọọ Seyi Makinde ekwuola ugbu a na ya na-akwa mmakwara n'ịkwado Tinubu n'ọkwa onye isi ala afọ 2023 n'ihi na ihe ọ tọrọ anya n'aka ya ịgbanwe ihe ọnọdụ ala anyị emeghị ma ncha. Otu jikọtara ndị ọkaiwu n'ala anyị NBA na mkpirisi bekee akpọọla oku ka akwụsịta ozugbo mwegharị iwu ọhụrụ ụtụ ọchịchị etiti mapụtara n'ihi ịkọ achịcha ọgbaghara nke ahụ na-ekopụta ka ọ dị ugbu a. Onye isi ekpere Adoration n'ime steeti Enugu, Reverend Fada Ejike Mbaka, agwala Tinubu na irugide ndị gọvanọ na ndị ọzọ isonye pati APC agaghị azọpụta ya pụọ n'ịkụ afọ n'ala n'ime afọ 2027 ya bụrụ na o belataghị ọnọdụ ihe isi ike nke ọhaneze na-agabiga ka ọ dị ugbu a. N'ihi ozi ha wetara maka igbu ọchụ na mkpochapụ ndị ụka Kraịst n'ime mba Naịjirịa, mba US ewegoola ogo nyocha ọnọdụ nchekwa n'ime mba Naịjirịa, bụ nyocha ha ji ụgbọelu na-eme. Onye sinetọ na-anọchite anya ndị mpaghara Borno South, Sinetọ Ali Ndume, akpọkọla onye isi ala Tinubu ịkwụsịtụ itinye n'ọrụ iwu otu ọhụrụ ha mapụtara n'ihi ebubo akụrakụ adịgboroja. Osote onye isi ala nke ala anyị n'oge gara aga, Atiku Abubakar, eboola Tinubu ebubo ileghara anya nchabi ikpe ụlọikpe okpecha ọgwụ chabiri n'okwu mmekọtara mkpụrụ n'onwe nke gọọmenti ọchịchị kansụl banyere ego ha na-anata site n'aka ọchịchị etiti. Otu onye isi ogbogbo pati APC, Faruk Aliyu, akọwala pati PDP dịka nke na-anwụ anwụ ugbu a ma dụọ ha ọdụ na karịa ịfụnye ọkụ ha ka ha na pati ADC chịkọta ọnụ ma zọọ ọkwa n'ime afọ 2027. Onye sinetọ na-achịta anya ndị Rivers East n'ụlọ Sineti, Paulwell Onyeso, efuola ntụtụta na ya na ụfọdụ ndị Igbo ya ga-akwagide James Onwike ịhapụ pati PDP ma sonye nke APC. Maka ọ dị, onye ọkaiwu Kenneth Okonkwo ekwuola ugbu a n'otu ụbọchị James Onwike ga-akwa mmakwara irepụ steeti Rivers gaa n'aka onye isi ala Tinubu bụ onye nke ọchịchị na-egbu ka mmanya. Gọvanọ steeti Adamawa, Amadu Fintiri, enyepụla mgbaghara gaa n'aka Sunday Jackson bụ onye ụlọikpe okpecha ọgwụ mara ikpe ọnwụ n'ihi igbu onye Fulani na-achịgharị ehi nke bịara ịwakpo ya. A ga-echeta na mba US kpọrọ oku ka tọhapụ Sunday Jackson. Ọnụ na-ekwuru ndị agha ala anyị, Colonel Sani Uba, akọwala ugbu a na nyocha na-egosipụta na ọ bụ onye otu Boko Haram na-eyi ndị ọha egwu bụ ya ji ogbunigwe iwe n'ahụ ya gbuo onwe ya ma gbuo ndị ọzọ ụnyaahụ n'ụlọ ọgbakọ ndị ụka alakụba nke dị na Maiduguri. Ndị ntorobịa abụọ nwụrụ pee n'otu ihe mberede okporo ụzọ nke mere na Ọkigwe Road nke steeti Imo ụnyaahụ bụ oge ọgbatumtum ha na-anya zụkọtara isi ya na ụgbọala ọkwọta Ekeneze SUV. Ọgbaghara n'ime steeti Labour agbagorola elu ọjụ ugbu a dịka otu ndị pati ahụ nke Abure nọ n'isi ya adọọla aka na-achị steeti Abịa Alex Oti aka na ntị kpụ ọkụ n'ọnụ dọọkwa osote ya Ikechukwu Emetụ, gụnyekwara ndị gbapụtara ihe ndị na-akwado Peter Obi ka ha sepụ aka n'ịhazi ọgbakọ ozuru pati ahụ ọnụ nke iwu na-akwadoghị. Onye Prime Minista mba Israel, Benjamin Netanyahu, ekwuola okwu n'eze wara awa banyere igbu ọchụ na ogbugbu ndị ụka Kraịst n'ime mba Naịjirịa, kọwapụta ya dịka atụmatụ ikpochapụ ndị ụka Kraịst ma kpọọ oku ka akwụsị nke ahụ ozugbo. Ọchịchị etiti ekwuola na ha mara nke ọma banyere mwakpo ahụ mba US wakporo ogbe ndị omekome na-eyi ndị ọha egwu tọrọ ute dị na n'ime steeti Sokoto ma rụtụ aka na mwakpo ahụ bụ nke e mere na njikọ aka ọnụ, bụkwanụ nke ha na-achọsi ike ka mba ndị ọzọ sonyere ha ma lụọ agha megide otu ndị na-eyi ndị ọha egwu. Aka chịbụrụ steeti Sokoto ma bụrụ sinetọ na-anọchite anya ndị mpaghara Sokoto South n'ụlọ Sineti, Aminu Waziri Tambuwa, akpọkọla ndị obodo na ndị bi n'ime steeti Sokoto ka ha gbochie ikesa ozi ụgha ọbụla banyere mwakpo ahụ mba US wakporo otu ndị na-eyi ndị ọha egwu iji gbochie ịkpali ọgbaghara ọbụla. Onye ụkọ ndị ụka alakụba Sheikh Gumi akọwala mwakpo ahụ ndị agha mba US wakporo dịka nke na-adabaghị adaba ma kpọkọọ ọchịchị etiti ịkwụsị kpamkpam njikọta ọrụ ha na ndị agha mba US n'ihi na nke ahụ ga-eme ka ọnọdụ enweghị nchekwa gbagoro elu ọjị. Ọ gara n'ihu kwuo na karịa ịkpọkụ mba US maka enyemaka n'ala anyị karịa ịkpọkụ mba China, Turkey maọbụ mba Pakistan. Otu pati ADC akpọkọla ọchịchị etiti ka ha nye ngụkọ ndị omekome na-eji ndị ọha egwu ndị nwụrụ na mwakpo ndị agha mba US wakporo ha ime steeti Sokoto.
onye ụkọ ndị alakụba nke na-akpalikarị dọgadoga na nkorotanko Shegumi ekwuola n'eze wara agwa na ndị Fulani na-achịgharị ehi agaghị apụ n'ime ala anyị Naijiria ma dọọ aka na ntị megide atụmatụ ọbụla ịchụpụ ha bụ nke pụrụ ịkpali igbu ọchụ na ọgbaghara. Onye nhazi ọgbakọ Big Tent Coalition ọkammụta Pat Utomi akatọọla ọchịchị etiti maka ikwupụta na ha so tinye aka na mwakpo ahụ mba US wakporo ndị omekome n'ime steeti Sokoto ma kọwaa nke ahụ dịka iru abụọ na-enweghị eziokwu n'ime ha, dụọ ha ọdụ ka ha rịọ PDP mgbaghara bụ onye ha katọrọ ma kwuo na ha agaghị agbaghara ya n'ihi ịkwado mwakpo ndị agha mba US n'ime mba Naijiria. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.